ndị mmadụ amarọ ife mmegolu na ndị Igbo ọkwichi Nnamdi Kanu so n'ofu. I wish na Nnamdi Kanu ofu bọs mụ na ị ga-afụ ekwuo m ife m chọrọ ikwu n'iru ya ka ndị Igbo malụ. Mụ na ya marakwa mana ọ na-eso m otego sobelu ọ na-esobu m oge mmelụta na UK. I have certain things mmelu ye kosi na ọ na-eso m asụ ezigbo onye Igbo. Otego ntị iwele ife n'Igbo asụsụ ndị Igbo. Ojukwu a na-ekwu taa mgbe a na-enye Ojukwu eso m n'ofu so mụnwa so n'ife m na-agba eme gọọmenti a tile aka na ana ama m ife mkwulu tile aja na n'ime eso m n'onye na-akpụte na n'ime ya. Oge Ojukwu nwụrụ so mụnwa so n'onye izizi land na bịa na London weta ego eji wee kwụọ Ojukwu na London £30,000. Akọbụrụ m aka ọ bụrụ today ka m tawara afọ a ha ji eji ọrụ chasokọrọcha ife okwulu oge mụnwa kwadolu na mma kwado na Imo State ọsị aya na ayọrọ chasokọrọcha wuru ha bin the governor of Imo State mmadụ tọkọgbọlụ Ifeanyi Ubemekọfọ and Austin ndị Igwe ọ dị na tape n'Imo State Township Stadium. Gọvanọ na-achị Enugu steeti oge ọ na-azụ oge ọ na House of Reps ka mkpọ ha ma ndị so many ma Emeka Ihedioha chi whip je na my shipyard na China. Ọ bụrụ taa ka mmeli ife Igbo ka Igbo nwere onwe fa. Gọvanọ ikpeazụ okezi ikpeazụ a jụọ ya taa without Ifeanyi Uba na his first tenure nọ na-awụ gọvanọ Abia. So ị nọ akwụ ọsọ otu ansi wee kwu maka Abia kwuo maka Imo steeti kwuo maka Enugu kwuo maka Ebonyi Anambra without Ifeanyi Uba's input. Abụrụkwa m Chukwu onwere ike ọ bụ na wuli ya akara ewu gọvanọ because ọ bụ na gọvanọ mgbe ahụ wee with masị okwu he wouldn't have been the choice of the governorship. Ka m kwuo today ka onye ọ na-amalị ya afọ niile na ata enwebe ụbọchị mbịasị any government anywhere anye m anụgo m ọgụ ndị Igbo na Lagos oge agbachila dịkpọ mmụọ abịalụ n'ọgụ kwelu gọvanọ Lagos Fashola si gbaghelu ndị Igbo afịa kezi ka mmụọ Ifeanyi Uba na-anụ ọgụ Igbo niile ga-eji welu ofu onye je na-azụ mgbe aja mana toilet ya wee jee kwuo okwu okwu afọ okwu onye ọbụ owepụtaghị ihu ya size ndị Igbo everyday ife a na-atụgharị onye ọra akpọ m bikonu ndị Igbo bikonu mmadụ nọ na-asazi ụdị ife maka na ịbịa saa ya bịa mee refut wee echikwasị enwe ebe asị n'izuro asị na ije zuo iji na my 12 nwanne chasị na izuro tomato na Saba nwanne chasị na ije mee nka so iwuru everyday na-apụta onye pụta na ọla were data 5 naira okwu ofe bikonu nata na ọnụ n'eze ndị na-ekwu okwu amanụ na ụmụrụ ụmụ kwuo ife ịnwa maka ya mụ nwere Ifeanyi Uba ya ele Nnamdi Kanu awụ m sinetọ YPP ejeghị m n'any other political party mkpụrụ n'ebe nkwụ adọm enticed with ife mma na-enye m na Nigeria ka m wee onwe onye amụghị my approach my grassroots approach my mobilization approach onwere any political party achọrọ m taa enwere m any contact with Nnamdi Kanu afụbụrụ ya before even o nwere mgbe Nnamdi Kanu kwuru okwu si na Nneje Villa since 2015 afụbụrụ m Buhari anya I have not met Buhari ka m sụọ n'oyibo I have not crossed Villa ana m ejebu Villa mgbe Jonathan Goodluck nọ across bụ Villa onwere ife nchọrọ bụ ọdụmma ndị Igbo nzọma zọta ha na-akpọ mbe m chukwu dozie m ụmụ m na biko mmadụ eji na awụ m nwoke nwere uche ya enwere m conscience so at the end of the day ife na ya ọ bụ na ife gbasara Nnamdi Kanu Ifeanyi Uba nwere contact amarọ m enwere ụbọchị m na ịkparụ na fonu enwere ife gbasara ka esi wee jegido ife m na-ekwu okwu ka m si kwu mbụ biko asị onye na-anọkwuchite anya ndị Igbo nwere concerns over the abduction of Nnamdi Kanu na enidili ka akọwalụ ndị mmadụ procedure onwere onye ọbụla bụ mmadụ bụ onye Nigeria onidili protection and iman si na mmadụ bụ onye ori ma mmadụ bụ onye ama unless not convicted ọ bụrụ na na-enwere ka esi wee je nwụrụ ya
ka oke ka ọsa n'obodo oyibo ma obodo Afrịka si gwa anyị usoro esi wee je nwụrụ ya. Ịghọtago? Maka na a human life suppose inwe protocols. Asọkwa m na onye mee ife ọjọọ na iwu a ga-ade, mana ịbịa nwụrụ mmadụ ka oke ọ na-enwe protocol. Ọ bụrụ na-eji ime mmadụ arrest, a na-enwe arrest warrant. Ife awụ ife a na-ajụ maka na onye afọ ụkwa nwanne mmadụ. Ọ bụ na hijack si ma na hijack ata m ekwu because of election maka onye nyere m aka echi fe na-ekwu asị onye Igbo onwe procedure ife nidiri ka e wee malụ na-emeghị ọfụma edozie because regime comes and regime go. Do you understand me? And enwere ife adekpuchi afọ ime aka mana biko onye Igbo ọbụla na-eme n'ife m na-ekwu ntị ya dụwa onwe ya abịa n'ụlọ ndị Igbo ọlụ. And enwere onye na-azọ election a nwere 20% ife ndewelu na Igbo. Enwere m collateral, both physical and social collateral. Onwe onye do na-atọchị ndị mmadụ ka m si atọchị ndị mmadụ. Enwere m ife Anambra Progressive convene today over 540 million naira anyị ji alụ 3 hospitals for ka ọ dị mma maka health ndị be anyị. So adụm selfless. Anụ na ndị mụ na ha ndị mamụ mmalụfa mụ na fa na-enwe anyị na-ebikọ ndụ ka nwanne na nwanne. Ife na-ewe ha onye ọbụla igwe ewu kelee ife onye a ji aga n'iru, kelee ife eji pụta na election Anambra steeti a. Ọ bụ sọsọ nye nwa onye enweghị nsogbu anakọta ewelu nke atụọ onye luo na election ya malụ na Chukwu na jide Chineke gị aka ọsọ nye nwa na-emeze. Enwe na time ije kọba maka mmadụ the factual issue base. Ọ bụ na onwego ka isi nyere ndị onwe ife nwere na Anambra steeti ka isi nyere ndị Anambra gosi ife ya egosi na obi gị udu na Anambra. O nwere ife ya wasị na akụ na esi obi ike. Ọ bụ na onwe ife nwere na Anambra steeti ịchọ ịgba ọsọ ma ịchọ ịkwado ojebe obodo oyibo a isi mba na ka ị nọrọ ịghọtago because charity begins at home. Nke anyị melu mistake wee akpatara anyị nke a nọ na Anambra nke a nọ na obodo oyibo. So anyị erezi ụdị mistake ya fa chọrọ owu onye nwere ife onwelu na Anambra ya wọbi ọ na-egosi ya wụ o mee ụdị ife a na-eme ndị mmadụ ejeje kpokọrọ nke onye ya enye local government election in 6 months minimum. Otegatawala afọ a na-eri ego local government anyị. Onye ya enye local government election create autonomy, local government autonomy. Welu business ndị be anyị ji entrench na Anambra State create commercial a client kind of governance. Wepụta mee ndị Igbo na-azụ afọ ịma na-abịa ndị Niger Delta mmanụ dị na behọkwa ndị ugwu ndị na-azụ ndị agrikọlshọ na ndị otu ya ndị Lagos wuru ndị nwere mmiri ndị landlord. Anyị nwa na-azụ afịa gọọmenti ya ma ife a ga-emelu ndị afịa ka ndị afịa nwebe ka ndị afịa sie ike ndị Igbo sie ike ofu anyị ji aka na Naịjirịa ka ihe pụọ sọpọtụ ndị afịa ka ndị afịa nwebe ezigbo ife maka na the more ndị afịa na-enwe ndị Igbo nọ n'obodo Igbo niile ana Igbo a na-edozi a na-atajiri anyị anya hinne ka anyị ji nwayọọ ka anyị soro onye chọrọ ọganihu ndị Igbo. Pati a YPP wụ pati ndị chọrọ ka agbanwe ife obodo, pati young people both young at heart onkwụ ndị wu ndị okenye mana obi ha obi nwata ndị agha anyị na-atakwalfa mana ọzọ mostly young people, young progressive people ndị chọrọ progress, ndị chọrọ ka agbanwe obodo, ndị ọ na-anụ ọkụ n'obi. Anyị anọgụ n'ofu ebe na Anambra for ahụ 16 years. O nwere ọrụ enyere ụmụazị ụmụnna anyị, ụmụazị anyị ụfọdụ welize frustration na-eti aka n'ife ọjọọ, nne na nna na-ebe akwa. Nya kpatalụ YPP njikwuru na ka m gwa gị ofufe o nwere onye na Naịjirịa nwere ike, politician na Naịjirịa nwere ike ọgụgụdị na Chineke bọtara ya bread wee fuo onwe na Senate olobe akwụlụ n'ofu ebe. Ọsọsọ onye nwere okwukwe na Chukwu, onye mụ ife ọ na-eme, onye mụ ụzọ ọ na-eje. Maka na ndị ọzọ ndị ị na-akpọ na-azọ na pati ọzọ obi esi oyi ike ha na-enere anya na pati, mụnwa na-enere anya na Chukwu na mmadụ. Ị na-anya efu na pati anyị wụ aka ji akwụkwọ ndụ. Ị na-anya ife anyị chegidoro wee jide aka ji akwụkwọ ndụ afọ. Ịma na
anyị achọgo ndị Igbo ekunitego wee wepụta aka ji akwụkwọ ndụ a wee mee ọgwụkwa n'isi Igbo na Anambra steeti na Nnewi na be Odumegwu Ojukwu ka pati anyị si wee kuri ya. Nwekwa Ifechukwu na-ekwu maka ya jee cheke jee gbanwe jee na-enegasị okwu ankwụrụ okwu okenye ịghọtalụ. So ife na-ekwuwuru gịnị na otego anyị chọwalụ ọdịmma ọzọ bụrụ gịnị ife niile na-apụta ịbịa zọ achọrọ m ịwụ gọvanọ a sị na charity begins at home. ị chọrọ ịwụ gọvanọ kelee ife imegoro na ndị mmadụ na Anambra ebe ewu adreesị gị mmadụ onye ka inyere ọrụ na Anambra kelee ife imegasị ya na Anambra ya egosi ife mmụmụ ama na-efuru Anambra n'anya nke ọgba ndị na-achị hapụ anyị afta ahụ ịsatọ enwere ebe mfụrụ blọk indọstrị pure water ebe nyere ụmụazị anyị ọrụ. Ụmụazị Anambra ma ife ụmụazị Anambra wuo ezigbo mmadụ anyị ada agba n'ikpeazụ. So anyị chọrọ ka anyị chenji regime ahụ